ndị nọ n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra steeti amalitegokwa ọlụ ha ka we ha nọrọ ọnwa abụọ ezumike. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modilim wetara anyị akụkọ a. Okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a Maazị Uche Okafọ mgbe ọ na-anabata ndị ụlọ omeiwu steeti a site na ezumike ha gara ọnwa abụọ gwara ha ka ha gawanye n'ihu na-arụsi ọrụ ha ike ka steeti a wee na-agawanye n'ihu. Ọ gụpụtara akwụkwọ sitere na ezinụlọ onye ndu ndị ọnụọgụgụ ha ka n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Nnamdi Okafọ lagoro mmụọ nke na-agwa House na ọ hapụla ụwa ma lakwuru Chineke onye kere ya ya na ihe gbasara usoro emume olili ya. Ezinụlọ ya kelekwara ụlọ nzukọ omeiwu steeti a maka mbọ niile ha gbara ịhụ na ebulatara ozu ya site na South Africa ebe ọ nwụrụ. Mgbe nke a mechara, ụlọ nzukọ omeiwu steeti a nọrọ nwayọọ ihe dịka otu nkeji iji kwanyere ya ugwu ruru ya, ebe ha mechakwara binye aka n'akwụkwọ nke ha mepere na ya bụ ụlọ nzukọ omeiwu iji mezuo ihe dị na iwu ha. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.